woman be a get a lot here too much. You know, grace. I try my insult from anybody here today. Come on, got power tap from come on, power tap from Araho. They didn't got you that much. Bishop, good morning. Good morning, good afternoon. Aya. Kwe masi ho la mere nga ga futani ho akọ. Wa wetu ofu eta he nwere na screen gi here. Na chọ bọchi no no gi here. Wetu that filter. Asking you wetu ofu filter ahụ. Chill now, calm down. Yo, Pogomia. Aya, where phone get when I give you a tolazo. Okay. Hey, I went on you right barra. Gawari barra kerem na screening ga. Ala hit ya ima keshe bed the down the telephone. Gawari barra hulatram here. Tanwa. Enya the show tele of my the show of my girl wrote tele one teacher who were a mutua. Cat. Hitchanga papa. Kawa gani ke kawo mane trete. I didn't mean today. Get a sakurana be hotel time. Get a crony hotel. Get a crony hotel. Go what it. I'm not calling. Lagos State. Get a can. Nurse. No, Sarah, or nurse, we see them. Nurse, and they said him, ma. Ke go no sagra school ko no samu. No, Saga school. Ke be cross all akwụkwọ no so. Unilag. Opaka na tigi. Sorry. Wait to that pillow. Wait to pillar. That way to go by here. Hey, hot chaga. You want your bear? Have my number. A bear Anambra. Isn't it Aguata? A bear is with Tawata. Ume is a debut. A bear no me se dibia. Man's Pamuka. Kindred name, uno, I will get a chideka bag. Kindred name on Okay, in the base, sorry. Ebian guy, Mazaha kindred name, uno, chideka bog. It's a Ben. Eish. I told that here. What? Hitasha Henda Hitre no. Hitasha ya. No enten no. Mpagana maga hadendo. Nago jangu goof. Mba. Nego kuput lambo. Mba. Nego duole. At the 6. Gene ke na. I told you I'm a nurse. I'm nurse, sorry. Ndo. Paga kadendo. Yeah. And when I want them pagara baga. Mba. Am I reshi? Ofuma. Bala kulambo. Mba, God forbid. Tada chile kabago kweleka God forbid. Here chaga baba leka God forbid. Wo ka na ataga. Mo ka ta na ego chile kabago ka ebira ga det etirim God forbid.
nwoke ta ga ọ dị enye gị ego ere Chineke agbaghị ọkụ dịka ndị ọmaka ndị nke ọzọ bịara bịa kwụwa n'ụzọ na-anọ na họtel eme nke ha ya dị pronounce ka bịa ga nwoke ta ga eji ata gị free ga ala n'ụlọ ụlọ ịbịara gị etigara m gị ọfọ bi i were lọta otele gị nye mmadụ free mbọ bịara gị etigara m gị ọfọ bi nnukwu gị ọfọ bi ahụ Chineke agbaghị ọkụ ụmụ nwoke ole tarala gị Sofu. ese Ofu. what nonsense ka gịnị? What is the meaning of that nonsense? Sorry. Ị bịara interview mmadụ na-enye gị kiss gaa na anara na ala mgbe a chụrụ ya gawa na comment section ebe bịara nga abịa emi ọnụ ebe bịara nga abịa emi ọnụ Chineke agba agụkọ chụrụ ya gama na comment section gịnị aga Hello, Bishop. Good afternoon, sir. ya mbọ gị bịa nga Yes, sir. ihe ka imeghe kwenu ka onye ara gbarala mbọ ara ọdịghị imeghe kwenu ka onye ara Mba, sir. akwa mana ihe ọbụla anyị na-eme ebe a ga-aba n'ihu akwa Yes, sir. mgbe adewe fonu gị n'ala gị bido ọtọla azụ Okay, sir. ihe o mekeshi gị anya enyi je ezu ohi bons ihe ka emeghe kwenu ka ji Mr. Ọtọ enyi ya bịa were fonu gị Okay, sir. Ewele m ya. ịrụọla ọrụ ndị nche mbụ Mba, sir. je ezu ohi bons Mba, sir. lehi dami ya fụna anya emeghe anya paka pati je ezu ohi bons this boy Oh. Tanya m dị. otu anya gị Mba, sir. iwe onye ebe Oh, tumpam shimom. How mo ya Abia State, sir? ebe na-abịa Aba. ọ kere mgbawa ama o mele gị mbọ No, sir. nne gị na nna gị ha dị ndụ Yes, sir. nna gị ọwa onye ohi Mba, sir. ijile nna gị nga ọ gbaga ncha mbụ Mba, sir. jile mma gị nga nwoke mere asis Ay, mba. iji anya ahụ na-arọ Mba, sir. ara ọ gbaala gị mbụ No, sir. ụmụnne gị ọ dị ole Adị abụọ, sir. i butela ọrịa agụlụ mbụ Mba, sir. ụmụ nwaanyị ole ka ị tarala kemgbe ị pụtara ụwa Ụmụ nwaanyị anọ. kpọwa aha ha
Chika. Name us say so. Sopruchi. Chikodi. Yella Florence. Elengi na ata ha. N'ụlọ m. Gịnị ka ị na-arụ? Eji m ere ewu mkpi. Ewu. Ha? Isite Ewu mkpi. Okay. Mkpi. Okay, ore. Spell code ewu. EWU. Okay ka wunna. Okay ka wunna. Oke mkpi ndị gbara agba. Ore ewu. Mampi. Kebishna no yana ugbu a. Anọ m Lagos, sir. Ego ihe le odi mkpi na-eti. Ewo. Ha? Ese? Ewo. Ọ gwụla. Ewo. Spell ọhụụ ahụ. Ese, sir. Asị gị spell ya. HWEO then EWO then HMM. Okay. Akwụkwọ ọkwọ je adọ gị. Mbasa. Genotype gị. AA. Blood group gị. B. Mgbe akpọ nọmba gị, congratulations. 070 3305 7775. Bụ ekode eze gị. Isn't the complete, yeah? All incomplete. Okay, congrats, nna. Thank you, sir. Wampi. Amịghị anya ka onye gara lohi mbụ na Shoprite. Chineke gbapụ. Jizọs ahụ ga-inye gị di, ọ ga-ekụbama gị isi na wọl tupu gaa n'alụ di. Jizọs ahụ bịara nga akpọgara m ga-ewere isi gị bie na wọl. Bịara nga akpọgara m Jizọs ya dị ka awụmọgbanje. Awụm dimon bịara nga etigere Jizọs ya dị ka batara n'ụlọ onye amụsụ. Mama m si ga-ewere m ọhịa m ji tie eweliwe. Eleghị iji anyụ ahụ nga ugbu ị bịara na. Eleghị iji nyụ ahụ ya eche na nga anụ sand ya. Ewe ahụ m nyụrụ sa. Enyụghị ahụ ugbu a. Achọm that touch from here. From here. Eweliwe sa. Kema n'ihe ọbụla mere ya ga-aba n'ihu akwụkwọ dum. Amara na m. Nga n'iru mee gị interview. Yes, sir. Were fonu gị dewe n'ala gị lasụ. Hey, ahụfụla m. Okay. Dewe fonu gị ọfụma n'ala gị lasụ gị were. Enya m ị ga-eji aka jide ibe anaghị nsa achọ m ịhụ ụkwụ gị ka m chọrọ ịhụ. Dewe fonu ọfụma n'ala this girl. Okay. Eweliwe. Tanwa. Lele. Lekwa otele ndị na-eji aga wee kipin mgbe ọwụla mmadụ nwụrụ. Ọ wụ otele ị gara aga maburu. Bịa were fonu. Eweliwe ọnwụ kere onwe m sa. Ọwụ gị kere onwe gị. Eweliwe sa. Achọ m that touch here. Ilubedi, gaa kpọọ low cut. Pro low cut. Olu sa.
Emola nwa n'ụlọ. Mbao. Iwe onye ebe? Ama Mbise. Ebe na Mbise. Ahịa azụ. Achom that touch here. Achom that touch here. This girl yiri. Lanya achom that touch here. Bi hu ikpara ihu ka prostrate. Achom that touch here. Shaba mi ihu ka ponye prostrate face. Na mami jere wrestler. Weta aka n'olu gị. Eweliwe. Ebe na ahịa azụ. Ekwere azụ ụmụ ọkịrịka. Ebe na ụmụ ọkịrịka. Ụmụ ụgwa. Elebe na ụmụ ngwa. Ụmụ mgbọgị ihu. Owo di aha village unu tewere ihu gị otu a. Ụmụ mgbọgị ihu gị vuru ihu mgbọgọ. Vuru ihu mgbọgọ bịa nga bịa atakọ. Nsị ka achọm that touch here nwa. Lube di alụ gị onye di ya nwụrụla. Mpago jere nkịta. Ụlọ mpama nwụọna. Ewu, nna gị nwụọna. Ewu, ndụ nna. Osa. Mmago dị ndụ. Ee. Ewu, gịnị gburu nna gị? Ọrịa. Tai. Ọrịa shuga, kọwa ọrịa BP, kọwa ọrịa agụrụ. Ọrịa gịnị gburu nna gị? Gị nọrọ nga elege m. Ọ na-enwe BP sa. Ọrịa ọbara mgbali elu. Nna gị ọ nwụrụ n'ụlọ ya ka ọ nwụrụ n'okporo ụzọ? Ụlọ ọ nwụrụ n'ụlọ. Iji agwụ ụra? Mbao. Iji arịa ọrịa pilot gị? Mbasa. Mpaga ọmụrụ ụmụnne gị ọ dị ole? I dị 9 ofu anwụ. Tele Rosanna, mpaga mụtara 9 dewe n'ụlọ. Achọm that touch here. Come, if you joke with me here, I'm just put here one yara. I would interview Kebra. I want to church Kano Gaba and then Fruga Mama Ludi. Iga this serious. Iga this serious not only for your langua. Kebianga Takushi Kremese. Can I have to here? Emily Wilson. Iga Betty Biabdi, you dig this serious. Praga Takushi Kremese. But will you gather no conya madam monahara? Pranga Piache Lodge. Umunena and I have one carabaga. Olosa. I want a cagaralanga. Olosa. Ijangu goof. Olosa. Ije pants. Esa. Ebre gugu. Esa. Imele wine and wine. Mbao. Anaga boileke shirike. Ama bo shirike. If ana shirike abgarega. Let me jaludi. Idi afole. Idi afole this girl chile ka gbago ko. I did 32. 32. Anaga shichike. Onye na akpo block otala. Olo. Then anaga abu shike. Lying after this interview get go logwo. Cho logwo din so. Lying. Cho logwo din so se mege lab ana. Ga job o to doctor say am se mege lab ana. Nse agada. Loba. Lab ana. Okay. Nsobano. Ana abu shicha ike. Don't be jaludi. Ema kwa sana shiri ike ga be ga mara ha na emi. Madole, nda atrala gị ha dị ole? Mmadụ 5. Ejeji okpu ata gị?
Ejitla leather polythene bag tag mbo. Mbao. I want to keep it here. Hello. I to come to a game massive with when mortgage they matter now guess I would a letter. They can get it how much. Bache much, sir. Again, you're loading peanuts. Oh my gosh. Soya Igbo here, Chineka Bago Kebra. Chimo. Okay, you might get what you go. But what you go. A here game, eh? A here game. Attack what you got them. About when you want get what you go. Chigo, damn you, Bogachi. Bibi the Megi, a bochi. On you got what you go, Chigo. On Hanagishi Chike. What number? 08062491943. Congrats. I woke on woke pog get to Romuka and Gawan and Gobi. Woke pog this serious against Yabia Mitiegi. Yabia Mitiegi, Chocodin, Yagi, order Gawanaka, Gimek and Daba to begin my begate. Okay, sir. Awa gay wrote telege where I walk in a WhatsApp Chideka Pogono. Be condemn ayo. Good afternoon, sir. You came a quano come me what I want. And I will leave who got some Namagan and Gishi Patowa. They would even they home again, no. Sorry. Making who will quick bush and make a debate. Beverly, what wish him or Atoga Mishima Doga? So now, my own may I see if whom name saw her. In who get a mess on her when we him I get my guess, Imega AI. Biranga, one me who she toa. No, Boga, women in how I'm and Gaga, Bunny Hapwa. Naifu. Well, I can phone to get the winner like get lasso. Okay. Hotelero Zana. Lasso, la maso, my home, guy, white, one madman, one more. I hung a home book in a lot, the Cabago, Comramen on Elu. Check I'm do my offer. I'm out there. Tanwa. Okagulano. Tanwa ge puro. Okay. There. Ya were phone. Okay, Naifu. Okay. Oh. You want your bear? I'm on Imo State. What pack I'm on Imo State in Bise. Isn't it Mbise? Eben is it Mbise? Eze Bob. Eben is a bog. Umuche. Eben Umuchi. Ebe kemo sai na Araribe. Egotala ụlọ akwụkwọ mahadum. M ka na ụlọ akwụkwọ mahadum, m ka na ụlọ akwụkwọ na-arụkwa ọrụ. Ị ka na ụlọ akwụkwọ mahadum arụ ọrụ, gịnị ka ị gụa? Ngụga med lab. Ị matala nwoke? Mba. Amahabele m. Ese. Amahabele m. Nke ihe ije yi uwe mwụda. Mba. Ọ ya mere ije yi uwe mwụda. Mba, eshi m ọrụ alọ, tebụl m shi ọrụ alọ aso. Oyi na-akpụ mmasị ka m yiri izi akwa. Okay, iwu Virginia. Mba, eshi m ọrụ alọ a. Iwu Virgin, Chineke agba gị ọkụ gị si shi ọrụ. Okay,
Otele ana akupebe. Elekwa na afọ ole? Adị m afọ 23. Ije ri ọrụ na nrọ? Ije ri ọrụ na nrọ, ije ata nwoke na nrọ? Mba, ha na-abịa mana ana m egbu ha ilu na arọ. Ana m esi ha ezigbo ọkpọ. Ebere gị ugwu? Ka emeni ji dewe onwe gị ị na-alụ, ka emeni ji dewe onwe gị na-emepepe onwe gị. Ka emeni na-emepepe otele gị iji dewe onwe gị ruo ugbu a. Mba, achọ m onye na-ebie m bad luck. Agala m rụgo ọrụ, nwaanyị na-arụ ọrụ anaghị eme datị. Otele Rosanna, dasị ụmụ nwoke ibe m wo bad luck ma ha taa agha. Mba, ọwụ ha niile aka ime otu a na m dị na arụga m ọrụ, so m na-eme ya na aga m enwe ike m ga-eji arụ ọrụ. Ọrụ m na-arụ ụwa ọrụ ike, so ọ ga-enye m ike nọ na-arụ ọrụ ndị ahụ. Ọrụ ike dị ka ọrụ ike gịnị? Okay, ana m eme painting, na-eme screeding. Iji eme painting na-eme screeding? Ka obodo isi na-anọnyere anyị? Owerri. Papa gị na mma gị ha dị ndụ? Ha dị ndụ, ha nọ village. Nna gị ọwụ onye ara? Mba. Nne gị ọwụ onye ara? Mba, isi iri ya mma. Ọwa ada nne ya na-emetụ ka onye ọgbanje eji aka. Oke, ada nne mma gị wụ onye ara? Mba, ọgbanje, ọ na-emetụ ka onye ọgbanje eji aka. Elekpa o ji eme, ọ ji eme ntamu? Ọ na-eme ntamu. Oke, nwa jai ara na family ha. Ọsọ dị nna gị? Mba, ọ mụ ka ọsọ dị. Oke, ọsọ dị gị? Oke, virgin agụ bụ ọnụ. Iji aṅa amụ na nrọ? Mba, bụ na atabiela m ya, enwere onye ga m nsogbu na nrọ like this, ma tara the thing, apụ ya, dufuo onye n'ala. Gaa tapụ ya amụ? Teezie, timazie. Si, echekwa m na ọ na mmadụ, amaka m na ọ na-arụ. Na wow. Ị tapụrụ amụ mmadụ na nrọ, gị sị ṅụba amụ na nrọ? Mba, m tapụrụ ya tapụ, onye ahụ shigidere m ọnwụ like this, ama mgbe m jiri tapụ ya. Akim understand. Chineke agbaghị ọkụ ịjụga m sakwa mmiri understand. Iwe azụ ara Chineke agbaghị ọkụ. Mba, nna ikwu ewere Chineke agbaghị ọkụ iwe azụ ara. Enye wele ihu gị azụ m na-ama ihe ewe awụ. Na-amaghị isi na mmiri foto wee bịara nga bịa agwa m sị tapụrụ amụ nwoke ibe m na nrọ. Wepụ aka n'olu gị gbanje. Nwanne mma gị wọ gbanje. Ịmama ma gị nwa gbanje nke gị onye ma otu ọ dịghị. Ebe ịtaga amụ arụ na nrọ. Nọ na ara ataghị amụ arụ. Tụtara amụ nwoke ka ọ tụfu isi kapụ amụ nwoke mmadụ ga-ebịa nga asị ga-etiwe tapụrụ arụ mmadụ na arọ ga-efụta n'ihe eti mkpu. O dị mmadụ na-ebu mmadụ ebubo ịta nwaanyị. Enyi abịachilatatụ anya emeghị otu a. Mama ihe emekashighị anya. Were anya gị na-ele n'ala. Mama anya ka iji otu eleghe mmadụ nnọọ. Enyi a were anya gị akpọbeme n'ala gị na-ele gị anya hie. Mana onye na-ele mmadụ anya onye je emisi n'abalị. Na mama ewo retired winch. Bịa nga bịa agwa m sị tafụrụ mmadụ arụ. Ị ga-eyi pantị? Mba, ihe m na-eji eyi nika. Wait, elee ihe ị ga-eji wuru veji ga-eyi pantị ga eyi nika. Enyi ị chọrọ ịkụ nga ahụ nke? Ana m eyi ya nika abụọ, mkpụrụ tight, mekpụrụ bun short, kpụrụzie trouser. Ugbu iyi gaa na anaghị ole ka iyi? Eyi m abụọ. Otele
Hotel breeze na baba. Genotype okay? AA. Blood group okay? O positive. Nwoke chọgele ebe ọ ga-eshi. Ọ ga-esi n'ala Igbo. Ọ ga-awụrịla onye Igbo. Ọ ga-anọ obodo Igbo ka ọ ga-anọ be anyị. Mba. Ọ ga-anọ Nigeria. O dipendiri o. Enya Chineke agbaghị ọkụ bịara ga-etigre m o dipendiri. Enwere ndị obodo oyibo na-enwe sense. So o depend ya ma onye obodo oyibo bịa ma o nwee sense. Aga m ikwu iso ya. Ị ma nri eshi? O nweghị nri m na-amaghị eshi sef. Ya kpọọ nọmba gị, congratulations. 091 09137 049184. Well done, sir. Good afternoon, sir. Enya la ya mega kwofu nga na Chineke agbaghị ọkụ ya. Nọrọ otu nga na. Can't see your pod, Mbiko. Achọm that touch ya hapụ that airport nọrọ otu nga. Okay, sir. Good afternoon, sir. Ha mboge bịa nga. Yes, sir. Enya adịsa aga ngwo. Say good afternoon today. Sin day wo day. Oh, yes, in day one day. Asị nga achọm that touch here. Okay, sir. Ha mboge bịa nga. Yes, sir. Okay, man. Naanị ihe m na-agwa gasị gị day ga-esi sa. Okay, day. Okay, man, ihe ọbụla mere ihe na-abalị ihu akwọ. Eziokwu isi. Gịnị mere anya gị elewe ebe ilegha anya nwere onye egwu kpọrọ gị ewetela anya. Mba, sir. Ileghe m ka ileghe anya na ihe. Ela ebe niile. Se nwe ihe mere gị n'anya nke a. Mba. Aya were fonu gị dewe n'ala gị na-aza. Chọm that touch here, this boy. Ana m azụ. Achọrọ m ịhụ ụkwụ gị. Foul. The ante say the manga foul. Ya were fonu gị. Iwe onye amị. Aga m training na Amisha, but achọ m dị Amisha. Aga m training. Ese? Aga m training ya mgbe m nọ Nigeria, but ajọghị m. Ọka adị onye amị ewe akwa ya. Mba, ba eme training na amị. Adị onye amị ewe ọ m jụrụ egwe iwe onye amị. Mba. Ele obodo isi na anọnyere anyị. Anọ m Cyprus. Saya onye? Anọ m C+. Ọwụ steeti ka ọwụ kọntrị. All country na Europe. Ọ nọ under Europe. Paga na mmaga ahafụ gị ga ma Cyprus. Ele ihe gara dị eme gị. Ọgwụ ka mbụ na nwoke ga-agba mbọ na agwa enyi bụrụ oke. Ese? Nwoke ka mbụ na m ga-agba mbọ na. Ị ga-agba mbọ. Agbakwala nke iji aga nga. Ị na-emele nwoke ka ewu. Agbakwala mbọ nke ere Chineke apụ ọgọ ọnọ. Nwoke ga-agba mbọ. Achọm that touch from you. Iwu wichi nwoke. Otu ibe anya ya nọ nnọọ ka abino ụchabara n'anya. Ịchaga ahụ ụcha otu ibe anya ga nọ nnọọ ka onye homon ya na balansị ha balansị. Masị anya otu ibe anya gị homon anya ya adịghị mma. Ịbịa nga agwa m sị ewu nwoke.
Agakwara nga meto ka atọ gị nga. Bịa nga agwa m sị ewu nwoke. Nọrọ ọfụma, gị were oche nọrọ ọdụ. Nne gị na nna gị ọ dị ndụ? Nne m anwụrụ, nna m dị ndụ. Enyi ya wepụ anya gị mee ka anya oke atụghị ọsọ n'ụlọ. Ya were anya yiri otele nwaanyị bịa nga bịa etiri m n'ihu skrin hia. Goto mkpụrụ anya gị shi ihe nnọọ akpa ama ụmụaka. Bịa nga were etiri m na skrin hia. Pagị na mma gị ha dị ndụ. Mpa m dị ndụ, mama nwụọla. Nne gị ọnwụọla. Ndo nna. Ndo. Ọ na nne gị dị ndị gara aga Cyprus. Nna. Ndo nna. Ndo. Nwa na-enwe nne. Orphanage. Motherless son. Onye ebe? Abia steeti. Ebe na-abịa. Okigwe Sari Muche local government. Ebe na Umuche local government. Lelu. Ịzọla ego mbụ. Mba. Ịnyala balance mbụ. Mba. Ịdị afọ ole? Adị m earlier 30. Ịrụọla na NEPA mbụ. Mba. Ndị ohi agbala ahụ gị akantị mbụ. Mba. Ijide nna gị nga ọ gbagha ncha mbụ. Mba. Ije aṅụ aka. Aṅụ aka otu mba. Ụmụ nwaanyị ole ka ị tarala? 4. Kpọwa aha ndị ị tara. Micah, Pinky, Blessing, and Mercy. Ije agba jamụ. Abụ nwoke na ga-agba na jamụ. Ije agba jamụ wee ma na enwere ụmụ nwoke na-agba jamụ ese ewu nwoke na-agba jamụ. Ije agba jamụ. Asị m ga-achọ m data ọchị n'ọnụ gị. La anya were otu aka jide otu anya gị. Ọya jide otu anya gị mara ihe m leghe ya. Like were anya ediza emege m wepọ. Mega anya ka m balansị chọ vula gị ozu. Jide otu anya gị. Ka na-eme anya nnọọ ka ambalansị bere bụ ozu alaga. Ịmarala anyị ga-ejide. Ịmakwasị ọwa anya ihe confuse gị m. Gị gba nkịtị kemgbe. Ịmasị anya ahụ wa anya homoni ya na balansị ha balansị. Get out of this place, Bragachi Gochi. Come that touch from you here. Egalangambo. This boy. Sir? Mba. Mba. Pilot dege. Mba. Gị na nwaanyị ga-enyo ele dị mkpu ị na-eti. Ana m eti mkpu. Genotype ga agịrị. Blood group gị. Blood group gị. Na red blood group. Hi. Akwụrụ m ekwesị hormone gị adịghị mma. Hormone gị dị akwụrụ m si hormone gị balance ha balance. Red blood group AA red blood group gị red blood group. Ị ga enidiri agbanye gị ọbara ewu n'ime gị. Braga hormone gị red blood ọbara gị red blood group. Ọbara gị red blood group. Chineke akpọghị ọkụ nwa bingo.
Kpọọ phone number gị ị ga-atụrụ nwaanyị gị na ya matara gị na ya fụme. +357 Onye 9986 +357 9986 4376. Ịzaga aka na kiss you. Ọ ihe fụtara wee rụ. Kiss ya arịwa ụmụ nwaanyị juru na Cyprus. Bụ ihe bịara aga bịa rụ. Chineke gbakwa gị ọkụ. Onye red blood group.